mboge bia eba. Yes, sir. Yes, sir. Lanya. Abia me egwuregwu here. Abia here be church be buto gi here. Dokola here be atakoshiri beze. Achọ m mkpọtụ ebe ahụ. Kwenu ahụ nkwu na. Eweliwe, sir. Akwenụ ihe nkwu gesi m eweliwe. Achọ m mkpọtụ ebe a. Anụ m ikwu, sir. Nọrọ ebe ihe dị ka m na-ahụ ihu gị. Ichekwa m jaket. Gịnị zakwara n'go otu ntị aza ga-aza otu ntị aza. Gịnị zara gị otu ntị? Ịmacha ebe zara aza. Ele ihe zara gị otu akpụ ka ntị. Sawara ona ka iru m dị. Otu aka ele ihe ji mata na ọwụ ntị nke a ka m na-ekwu nke ahụ na-emetụ aka. Ele ihe ji mata na ntị ọwa ebe ọ wụta ka ọ dị. Ona ka ọ dị sa, ona ka iru m dị. Ele ihe dewega ihe a ebe ahụ. Ka ndosi ya ọfụma so that ị ga na-afụ m. Okay, mana ihe ọbụla emere ebe a na-abalị ihu akwụkwọ. Yes, sir. Were fọrọ gị dewe n'ala gị ịla azụ. Okay, sir. So come jockey here. Otiri Wansapa. Bishop, good afternoon, sir. When you want to match before a book, maybe. I'm match before a book them. Maybe. Wait to chat your to get what Bema will get done. Achịchagom. Echechala dị ọchị. Ọkwa ebere interview ebe a. Kwe mana ihe ọwụla emere ebe a na-aba n'ihu akwụkwọ. Dewe fonu gị na la bili ọtọ gị la asụ. Anje ite jacket. Sọrọ akụ dị blọkị. I'm going to have a block now. Abia bugom before, but network on against so give it to interview. Igbo. Bishop. Interview. The way phone again and again last. Yippee happy Chinese. Yippee happy Chinese. Get set the phone off my. Yippee happy Nishi. Bishop, I'm no because they put that in Nishi. They put to get a cock block him. Get away. No. If they have to get the room serious here. But Bishop, can you say no portable na very dark man? Onnage with the cause of their problem. Onnage. Onnage with their problem. Chineke bakpa go kebranga bia jumi he secret portable won opera new. Tira. Good morning, sir. Good afternoon, sir. Sorry. Good afternoon. Ebelangampo jide kele ebelangampo. Bumbia network no near disturb. Emenem ge interview. Mba. The way phone ge na la give you to last. Akwe mani ho la emere ba ka ba ni ho akwo. Yes, sir. Onye wala na conversation power tap one. Power tap one. Power tap one.
Lehe ngo geji ye ngo nde ngo hanga. Ha? Sorry. I'm sorry na ngo ge yiri hanga. Guess I'm sorry. Tonwa. Weapon totogi na azu ishiru. Enwere nwanne mpage ji agba ekpo. Enwere nwanne mpage ji agba ekpo. Mba. Were phone ogo. Onye ebe. I'm Onye Abia State. Ebe na Abia. Umuahia. Ebe na Umuahia. Bende. Ebe na Bende. Okpereni. Iji agbakashi ọnụ. Mba. Kedu agwa ọjọọ ịma ị nwere n'ime gị? Ọ ga-agwụ nwoke chọpụta echi ọ ga-enwere ike si na ọ ga-alụ gị. Enweghị m agwa ọjọọ. Agwa gị niile mara mma. Nne gị na nna gị ha dị ndụ? Ya. Ka ebe isi na-anọnyere anyị? N'Ụmụahịa. Ị dị afọ ole? Again. Ị dị afọ ole? I'm 21. Ise. Iri na abụọ. Ị nọ 21, ị nọ 12. I'm 21. Sorry, sir. I'm 21. Why you come here to tell me that? Sorry, sir. Yiri fallopian tube eche wa mbuge egwuregwu ihe. Sorry, sir. Nọ 21 ga bịa nga atakoshigere m eze. Sorry, sir. Tiro para ntade ga bịa nga pono ngoge no ta ga bịa nga atakoshigere m eze. Sorry, sir. Anyway, sir. Ka ihe mere ji chọrọ ịlụ di? I will tell you the bishop. Ka ihe mere ji chọrọ ịlụ di Chileke agbaghị ọkụ itoro maka ife Chileke agbaghị ọkụ fi n'ọwa iwere amụ na-egwu onwe gị n'Otele wo na itoruola ịlụ di. Ka ihe mere na iji chọrọ ịlụ di? Maka na etozuola m. Ka ihe wụ oke n'ọrụ gị na be di gị? Ebe di m. Ilekọta di m na ezinụlọ m ma ụmụ m ga-amụ. Ilekọta ha in what way? In every way I can be able to. In every way, in what way? Guess in every way I can be able to. In what way won't nlekọta ọwụ? In terms of ishi nri, ime ihe dị na nwanyị, ịgba mbọ. Olee dị mbọ ọwụ? Ime ka sure na ezinụlọ m na-aga ọfụma. Ịtawala amụ? Awọ ya bishop. Ajụrụ m gị emerala nwoke gị sị ma ọwụ ya emerala nwoke? Amaala m nwoke. Ụmụ nwoke ole ka ị matarala? Ofu. Ị matara naanị otu nwoke? Bishop. Ka gị na onye bi? Ọ mere ụmụnne m. Mpa gị na mma gị agha bi with you? Anọ na village. Mpa m gara n'ụtụtụ a. Ị na-aga ụlọ akwụkwọ mahadum? Agachala m. Aga m mahadum o, agabeghị m mahadum, m na-arụ ọrụ. Gịnị ka Enwere m shop m na-eme isi. Gịnị ị na-eme isi? Enwere m shop m na-eme isi. Nna gị ọwụ onye ohi? Mba. Nne gị ọwụ onye aka ntụtụ? Mba. Ele ọrịa na-egbukarị mmadụ na famili unu? Enwe ọrịa na-egbu anyị, a na-anwụ ọnwụ chi anyị. Ọnwụ chi? Ọnwụ ndị mmụọ na famili. Iji agba klọb? Mba o. Akparị ọ dị gị? Mba. Gịnị ka ịkọ ga ịsaba ahụ ụtụtụ? Asaala m na-emezi olu efe m. Gịnị ka ịkọ ga ịsaba ahụ ụtụtụ?
Asala m Bishop, ọ wolu efe m ka m na-emezi. Onye yere gị aha ya ogene. Onye mere gịnị? Onye tara gị mere eji mata nwoke aha ya gịnị. Aha wụ Precious. Gịnị ka ọ na-arụ? O nwere barbing salon, o nwere shop unisex. Onye babatara gị. Onye nwe the shop, Onye babatara gị. Ọwụ onye baba, ọ ya nwe the shop, Bishop. Ọ bụ onye baba, onye nwe shop, onye baba Chineke akpọgọ kele. Ọ na-akpụ isi, o nwere ndị na-akpụrụ isi. Ọ na-akpụ isi. Ya Chineke agbaghị ọkụ. Ị gara gị ime isi. Onye baba agwọ gị chọchọchọ gị bụ amarị Otele. Gịsị ma ọwụ ya nwetọ. Onye babatara gị. Onye baba. Ka anyị gawa n'iru. Otele babatara. Otele ọ ga-awaba n'ime ahụ ntutu isi ụmụ nwoke ụmụ nwaanyị. Ogbe ọ dị n'ụlọ nne gị na nna gị? Mba. Nna gị ofentele mbụ? Mba, nna m shiri ike. Unu ji azụ nkịta? Mba. Unu ji azụ ewu? Mba. Mepee eze gị. Mgbe onye babatara gị mgbe ị chọrọ enyo ele ndị mkpu itiri? Anwụọ m. Ewu, anwụọ. Genotype gị? Blood group gị? O positive. Ọ ya, Otele onye baba bụrụ n'obi na ihe ọbụla mere ihe a n'abalị akwa ịkpọ akara ekwentị nwoke ọbụla bịara to you abụkwara ihe Otele. Kwena n'ihe nwa agbọghọ chọọchị achọ na-enye gị $50 na-aga ịbọ ihe tụọ isi ga aga eme gị isi free. Ịbọla baba kpọọ nọmba gị. 090 4743 4449. Ihe nji mee gị interview maka esi wụ graduate ọgwụla. Thank you. Onye baba tala gị miti onye na-awụ onye baba na-arụ nwa ezigbo ọrụ na ga-emewe sekam na ịdị oke ọnụ gala gị ime isi baba atala miti onye na-awụ onye baba na ga-eteme nkụ tankụ gị dịka onye hanga ha pụọ ya elu. Good afternoon, Bishop. Biko kpụpụrụ m ihe ahụ ikpu n'isi. Kpụpụ ya. Bishop, anọ m n'ọrụ. Asị m ikpụpụ data nke onye ọbụla anya ị chọrọ ka nwoke hụ gị kwụọ ụgwọ isi gị dịrị natural. Kpụpụrụ m ihe ahụ achọ m ịma m na ọrụ m nọ kpụpụrụ m ya. Bishop, anọ m n'ọrụ. Kpụpụ na ya na agị dewe ya dị ka bara m ewe agadi nwaanyị mewe iko mewe nwatakịrị. Lekụrụ nụrụ ndị emetụsaghị onwe unu oyi. Achọ m data ọchị. Let me see data no wadịrị m. Ga were ihe eyi mere gị ga-eyi nwata nwaanyị gbara alụ ka bịa nga bịa yi ihe n'isi. Bishop. Unu na ọnụ na-eme onwe unu Christian mother ngụ na ahụ be Christian mother. Echi na gị si dị kọrọ akọ wala ọwụ njikere a na-eleghị anyị na-eche na ewu mma mmadụ. Bishop. Lee anya akwa ịma ihe ọbụla mere ebe a na-aba n'ihu akwụkwọ. Ewe fonu gị n'ala gị ele azụ. Tọnụ ọnụ ọfụma ma ahụ na Otele ọwụ ma mara ma nke ọwụ ike ka ọwụ Otele ma ọwụ ukwu. Tọnụ laa azụ tọnụ gị kwụrụ. Lewe anya n'ihu nwa yiri organic. Lewe anya n'ihu ma tọnụ Chineke agbaghị ọkụ.
Ya were phone ge. Ya furu ike ugwe fum ka mma karịa statement. Otele vu ka mma karịa statement. Bishop nwere ike igburu isi m ugbu a. Enya the way ya mmecha gị tafike kpukpuru igwe. Mmecha gị tafike kpuru ya ma ịbịa ya fe egwuregwu game chi ya pụ ya. Una bela hia na mama ka o. Eweliwe Bishop. Iwo ya ebe I'm onye Abia State. na Abia. Aba. Ebe na Aba. Obi ngwa. Ebe na obi mba. Umaru. Aha go. Eberechi. Eberechi Onye. Young. Eberechi nwa na mbụ tete. Mba o. Akpọkwa nonsense ọchịke. Mba. Ahụbeghị m. Akpọkwa n'ọchịke woge ele ihe wishi ọchị gị. Eweliwe nwoke ọma eweliwe. Ọgbanje ọdịgị. Eh? Ọgbanje ọdịgị. Mba kwa o. Enwere agwa ịma ị nwere na-adịghị mma agwa ọjọọ nọ gị n'ime ịma na ọ dịghị mma nwoke bịa ọhụ agwa ya dịwe ya mara na ihe awa agwa ọjọọ gị. Onwekwa. Agwa gị niile dịcha mma. Ihe niile dịcha mma. Mpaga o ji aṅụ guf. Mba o. Enwere onye nọ na famili unu ji aṅụ guf. Ọ wụ saịdị mma m ha mana ọ dị fa o tere aka. O nwere onye nọ na saịdị mma gị ṅụrụ aka ufu. Ofu onye. Ha? Ofu onye na ngụgụ. Okay. Na saịdị mma m ha. Majai ara na famili nne ya. Ara anwụrụ. Ị ga-eyi pant? Mba na-akwa m eyi pant o. Ụdị afọ ole? Adị m afọ 20. Ha? 27. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Ị ma nri eshi? Ana m esi gogo. Nwoke ọ gbaala gị aka ntị mbụ? Mba. Ị baala onwe gị mamịrị n'ahụ enwere otu mamịrị si kpaa gị ga-enyo ya ya agbasa gị ahụ. Mba. Ụmụ nwoke ole tarala gị? Mmadụ abụọ. Na-ekwu eziokwu kama laiki ụgha. Mmadụ abụọ. Ele nga ha na-akpagha gị? Ọ n'ụlọ unu ka ọ n'ụlọ ha? N'ụlọ ha. Mma gị o ji agba shọkị? Taa? Nne gị ọ dị ndụ o ji agba shọkị? Nne gị Nne m dị ndụ. o ji agba shọkị? Mba o. Ụmụnne gị ọ dị ole? Anyị dị 7. Ego enyo ele ụdị mkpi na-eti? Eh? Ego enyo ele ụdị mkpi na-eti? Anụ m ihe kwuru. Ego enyo ele ụdị mkpi na-eti? Ana m eti mkpu m na-adị kamp. Genotype gị? Taa? Genotype gị? Awụ m AS. Blood group gị? O positive. Ahụna m igbirigbe ọnụ gị ebe ego ugwu ahụna m ya ọba oriri jụrụ nwa na-ebe. Congrats, call your number. 080. Gịnị ka ị na-arụ? Gịnị ka ị na-arụ?
Him now. Ana m eme isi na-erekwa isi na-ere human hair. Call your number. 080 6864 2414. Hey, how on the video now? Okay. So, good afternoon, sir. Good afternoon, sir. So if Delta. Hey, mere ko nya try it said it. Laya, chonda touch here. Kabiri ko nya try it said it na just no. Mere ko nya fu try it si bio wana no da ko shire ze be chono ge ana. Ni mere na ko nya fu try it si bio wa amno ke ga try it just no ji na. Just now say if Delta. Ge bi anga ta ko shire me se. Achom poto ebe ahụ. Okay, ba si ihe ọbụla mere ebe a ga-aba n'ihu akwụkwọ. Yes, sir. Ka ebe shi na nọ here anyị. Lagos. Dewe foto gị na gị la azụ ọnụ. Otele rosa. Lekwala nga ara ọwụ nọ. Eweli wa arthritis ọ dere. Gịnị nọ gị n'obi ihe ihe ọwụ ka ihe ụda. Come on. That's how I am. Taa ka ede. Sir? Enwe anyị nwere. I'm from Delta. I don't understand Igbo that much. Onye ahụ nyere gị fon ahụ wara ya agbaghị ya. Ihe ọwa akaụntụ gị. Yes. Iwe onye Delta ị na-eme understand Igbo. I understand a little, but not that much. But I love your program. That's why I just send a request. Oh, yeah. You want a husband, Abi? Yes, sir. Oh, yeah. Collect that phone. Collect that. Collect. Oh, I'm with it. Wait, English. Wait. Collect that phone. That girl that is holding that phone, remove your hand from that place. What is wrong with you? All of the assemblies of English here. Now, also, you have ulcer. No, sir. Why are you like ulcer patient? I'm a slim girl. I'm a slim person. What happened to you, Anna? That's how God created me. Hey! Let's take up joking here. Before I fell down. Listen. Don't laugh here. I'm not What laughing. happened to you, Anna? That's also God created now. That's What how God happened to created you, me. Anna? That's how God created me. That's how God created me. I have You small come carry boobs. female dog breast. Come here. Come see that's how God don't take you, Anna Nenketa. Why will you carry female dog breast with the dog with? I didn't create myself. That's how God created me. I have small Stop boobs. bringing God inside this matter. Didn't create yourself. What? Remove your hand from your waist. You didn't hear my advert, Jingle Bell. That's how God creates. You want me to blow grammar and have problem with my life. That's how God creates with you. Take your phone. No. Take your phone. God don't make you Sir? Sorry, charity. That person tell you that and tell her to come and do the interview for you. No. Get out of this place, you think I'm joking here. But I hear the manners English, I'm not going to school here. Guy, man, manners English, I'm not going to school here. Naka can be more upgrade another pattern. Chileka bago koma bingo. Good afternoon, sir. Good afternoon, sir. Hey, Lanya. Stay clear. Sir? The man is how I'm never about the wako. I am, ma'am, sir. But if when I give you a tolasso. Okay, sir. Hey, face ye ba wona ga tage with the way ba mo taga.
Nọrọ nga. Nne gị o ji egbu azụ. Mba. Olee ihe ụkwụ gị si igwe n'ụkwụ ndị ji egbu azụ na Sa? o ji egbu azụ ka ụkwụ gị yiri ụkwụ ndị ji egbu azụ. Nne gị o ji egbu azụ. Mba, ọ dị egbu azụ. O nwere mgbe mma gị rere bịa palọ ma pepe sup. Mba, olelo. Ah, Onye nkụzi ka ọ bụ. ebe ahụ achọghị mkpọtụ ebe ahụ. Kpọtụ na ebe ahụ. Achọghị mkpọtụ ebe ahụ na ma ị ga-adọchi ọfụma na. Okay. Ị dị afọ ole? Adị m afọ 26. Ị mụọla nwa? Mba sa. Ịlụgola di? Mba sa. Wụ onye ebe? Abụ onye Anambra. Ebe na Anambra? Amanuke. Ebe na Amanuke? Ụmụ eze. Nna gị na nne gị ha dị ndụ? Mba, nna m anwụgo, nne m bie dị ndụ. Ewu ndụ nna. Gịnị gburu nna gị? Okay. Gịnị gburu nna gị? Ọ na-aya arụ. Ahụ gịnị? Just mmasị na sugar. Ọrịa mamịrị. Ndụ nna? Okay. Ọrịa mamịrị na famili. Emela gị ihe agwụ nshi mbụ? No, mba sa, emebere m. Iwe ọgbanje? Mba kwa, abụrụ m ọgbanje. Ị ga-efe efe na nrọ? Mba, adị m efe efe, fetubere m mbụ. Ị nwere agwa ọjọọ ịma nọ gị n'ime na ịma nwoke bata ịma gị nwa na onwe gị mana ị nwere agwa ọjọọ na ọwa agwa ihe a. Ị nwere agwa ihe dị otu ahụ ị nwere na-eme sometimes imecha ya ga regret ya. Mba, enwere m agwa ọjọọ nke otu ahụ. Ele agwa ọjọọ nke ị nwere elekewu nke otu a Chineke akpọghị ọkụ. Agwa ọjọọ. Mmadụ kpasuo m iwe nwe iwe, mana adị m emebisi ihe o. Okay, just start ahụ. Mba, adị m askata. Iji agba ọnụ. Mba. Iji agba ọnụ nwoke bawara gị mba gị na ọjị. Enwekwa m ọnụ, ike adịrọ m. Nwoke bawara gị mba iji anọ ọjị. M na-anọ ofu ebe na-enene. Okay, ị na-anọ ofu ebe na iji a reply. Yes. Family unu nwere onye nshi nọ nga ahụ ma ọ bụ onye aṅụrụma ma onye goof? Onye nshi, o nwere onye aṅụrụma nọ ya o. Mana ọ sọsọ ofu dibịa bịa na onye nke ahụ anwụgolu, onwezi onye ọzọ. Okay, goof, onye goof kwa. Mba, enwere ndị goof na baya. Ụmụ nwoke ole ka gị na ha matarala kemgbe ịfụtara? Ụmụ nwoke abụọ. Ị gara ụlọ akwụkwọ mahadum? M ka na-aga. Ị ka na-aga mahadum? Next year ka m ga-adị through. Okay, jee bịazie chọwakwa di. Ka na-agagodo a. Okay, ele iji chọrọ ya ka mme gị ntabi ịchọgọ onye ga na-akwụrụ gị school fees enyere mmadụ aka na help gị na-etere. Mbakwa o, emechago m ihe nne m next year na ndị through with everything. Sorry sir. Okay, gụchawala in the university. Gịnị ka ị gụrụ? Political science. Gịnị wụ political science? Political science no, as in everything about political science. Define political science, guess everything about political definition. All combined subjects with Igbo. What is politics? What is politics? Politics bụ ife na-help anyị, as in ịma ife na-eme na ọsịs. Ele onye kwụrụ gị school fees? Mọmị m bịa na-akwụrụ m ya. Ya nwara na-akwụrụ gị school fees? Ha? I am a student. I'm a graduate. Ndị tara gị ha ji eji okpu ata gị? Sa? Ndị tara gị ha eji eji okpu ata gị? Anyị na-agachala abụọ under oyi ka a jụrụ taa mụ. Ha eji eji okpu ata gị ka eji ata gị wita ata gị si m jụrụ gị ma ị gaga lab?
m na onye a ga-aga lab before anyị bido ya ọbụla anyị na-eme so ejiri okpu Otele a na-ata na na-eji okpu. Olee ụdị mkpu ị na-etiri ha ma ị ga-enyu? sorry mgbu a na-eti ma a na-eme ihe. Olee ụdị mkpu ị na-eti tie dị mkpu? Okay. Baby, Genotype ọghọ. Genotype AS. Blood group ọghọ. O negative. Kpọọ ya nọmba. 090 35 86 7992. Amokebra. Ịmụta nwa. Mega kamera gị. This of Eleho. Amokebra nga akpọga dadi. Eleho. Mmadụ ama ntị ga-akpa Eleho. Elehi bagara. Elehi shakashigara anya. Eleho. Let me interview before. Let me interview. I saw that thing. Let me interview. Interview Gambia. Banyo fan ahụ. Banyo that fan. Listen. Hey, ị bịa ya afọ egwuregwu. Me treat gị ka onye bịara afọ egwuregwu na. Ma akọ gị block. Don't joke with me here. Emekwala here bịa mekashi. All the thing wey me wey you na body daddy but ara me bele ihe bagara m. Onye ọjọọ ka m mere. Ndị zakwara dadi na mbụ bịakwara gị di. Ndị zakwara dadi na mbụ bịakwara gị di. Ilechara m anya akpọga m dadi. Eyiri m mpa gị. Eyiri m mpa gị Chineke akpọghọ ọkụ ebere nga akpọga m dadi. Dewe phone ahụ bili ọtọ gị lasụ. Bishop, ịgwa ka achọrọ ịbịa. Achọrọ m onye ọzọ. Achọrọ m nke nọ m. Na gịnị mere? Ịgwa ka achọrọ. Na akọdi blọk dị iche na m bịara here abịa chere ya ọchị with you. Take I play here. Take I play here. Nwa bingo. Vu katrat n'ọtọ agagharị gachọ onye na-atafe ya n'aka. Ọmụa ka ị ga-egbu. Chineke akpọghọ ọkụ nwa bingo. Bishop, good afternoon. Na mbọghị bịa nga. Ebe ahụ nọ na-eme mkpọtụ. Ebe ahụ nọ na-eme mkpọtụ. Ebe ahụ nọ na-eme mkpọtụ. Ana m na shop. Ana m ọrụ. Ị na-ebe. Ana m ọrụ. Ị bịara interview. Abịa m interview. Dewe phone gị nara gị lasụ. Tanwa. Ebe isi na-anọnyere anyị. Lagos. Anya ụra. Mama ihe kọ ga-aga. Ọ kwesịrị ahụ gawa ọrụ. Chop that thing now. Bishop. Okay. Sorry, sir. Onye ebe. I'm on Imo State. Ebe n'Imo. Olu. Ebe n'Ọlụ. Olu Itowere. Bịa afọ ole.
24. Nne gị na nna gị ha dị ndụ? Nne m anwụgo m pam dị ndụ. Nne gị ọnwụọla. Gịnị gburu nne gị? Ọ rịara ọrịa wee nwụọ. Ọrịa gịnị? Ọrịa gịnị ka mma gị? BP gburu ya. Ọbara mgbali elu. Nwa na-enweghị nne, orphanage, motherless daughter. Ebere gị ugwu? Yes. Anaghị osiri ike. O siri ike n'ugwu, ọ dị soft. Ara. Dị gburugburu. Onye ji aṅụgo ofu nọ n'ezinụlọ nne gị na nna gị? Onye na-aṅụgo ofu nọ n'ezinụlọ nne gị na nna gị? Mba. Onye ara akwado? Ọ dịrọ. Nwa obi ọ nọ n'ụlọ unu? Mba. Mmụọ nsọ mmadụ kwuo ka ya azụ ụkwụ n'ala ma ọ kụọ mmadụ aka bifo ya ekwufute ihe ọ na-ekwu. Ọ nọ n'ụlọ unu? Mmụọ nsọ? Mba. Ị manyere ya echi? Faịlụ ọ dị gị? Faịlụ ọ dị gị? Mba. Ọsọ ọ dị gị? Mba. Enwere agwa ọjọọ ma ị nwere ị chọrọ ka ụmụ nwoke mata so that nwoke ọbụla na-abịa to you nwa na ọ laikiri dị agwa ya nọ ọ laiki ya hapụ? Enwere agwa ọjọọ ma na ewe iwe ọkụ. Ị na-ewe iwe ọkụ? Igwe gị o ji eru to the extent na enwere ike ịdọ nwoke aka na-efe ma ọ dọ ya aka n'amụ? Nwa agbọghọ bịa na-ewe iwe ịdọ aka na-efe aka n'amụ. Ị ji anyụ ma gị na nwoke nọrọ? Ị ji anyụ ma gị na nwoke mewe mmekọrịta? Ana m anyụ. Ị ga-enye elu ụdị mkpu ị na-eti? Ana m eti mgbu. Genotype gị? Blood group gị? O positive. Gbapụ ya nọmba. 091 6025 0016.